Like I have a bush guy, woman, techno, ngwaro nizuka, ya by the web through down. Egu ndo wa preach, egu enyo na ine kiri agesi and this video no waka. Because we the egu ai kiri yabo egu techno woman digene ke egu ya na kowa demo omwanyi na eba na dani po Nigeria no wanine otutu mwanyi winde na emepta ihe di ichiche dika nwanyi wonyi siala kende Croatia echeta na ba yabo kombo wa yawo nwanyi patara gene dika onyi siala ndị Croatia bịa nnọchie soro kwa kirie yabo akombol okwu ya wuru kotubede na techno no gbara na nka kpọrọ woman dika anyị na-ekwu na yabo oge anwụle gbasara ọtụtụ ndị na-akọpụta egwu n'obodo anyị bụ Nigeria ha na ndị ọcha na-arụkọ egwu dịka o si dị ka anyị na-akọwapụta ya na oge aṅụrị n'ụbọchị taa anyị na-akpọpụta ọtụtụ ndị na-akụ egwu n'obodo anyị bụ Nigeria ha na ndị ọcha rụkọrọ egwu ya hụ na ya bụ egwu ewezi ebe a na-anụ ya n'ụbọchị taa dịka ya bụ Burna Boy kwuo na ha wee ohu nyere ndị a ọwụ onye ọzọ na-akpọ D'banj ma be ya bụ Coco Master ya mgbe ya bụ egwu pụtara ka o tinyere Snoop Dogg n'elu ya wee egwu onye ọbụla nọ ya ọfụma onye ọbụla si na obodo anyị bụ Nigeria agago international mana ọwụ ka o si dị ụfọdụ n'ime ha na-ejikwa ya anara ego ọwụ ọtụtụ ịma ihe gbasara ịkụ egwu ụfọdụ na-eche na ịpụta na ihe onyonyo gị kụ egwu ewepụta onye ọbụla ege onye ọbụla gba amara ga amara echefuo na gịnị ewere business aspect of it dịka m chekwu ya n'oge ọbụla pụtara na oge aṅụrị ewere ụzọ ashi weta ego ụfọdụ ha na-apụ ya bụ international na-aga akụ egwu na-enweta obere ego adịka mgbe akwụrụ gị ụgwọ ka ị bịa gwuo ohu ọ dị mma ya Burna Boy na-asị ka ewepụ aka enwe n'ofe tupu ya ghọọ aka mmadụ ebe a ka anyị ga-apịachi ya na ihe gbasara ndị Igbo ma ndị obodo anyị na-akụ egwu ha na ndị ọcha na-arụkọ egwu internationally ka anyị gwazie gị top story of the week ya bụ akụkọ bụ ịgba nke izu ụka abịa na akụkọ gbasara ndị ama ama dị iche iche ọ dị otu akụkọ ọnwa ada mgbe ọbụla batara na ịntanetị na soshal midia ị ga-anụrụ akụkọ gbasara ya izuụka gara aga na n'izuụka mana tupu m agwa gị ihe gbasara ya bụ akụkọ bụ ịgba m chọrọ iwepụtara unu ka mụ na unu reason ya ka anyị ga-egere egwu Rude Boy nke ọ kpọrọ Reason With Me na-esonye anyị Igbo akụkọ n'isi bido telivishọn dịka o si akpọtụ amụrụ unu kiri egwu pitu ya nke ọ kpọrọ Reason With Me ọnwụ na owere ahịa ị na-ere ya wụ na owere ihe ị chọrọ ibupụtara mba ụwa ka ha bịa nụ mara na ị na-eme na-akụ egwu ị na-agba agba ị na-azụ azụ ma ị na-ere ere ihe ọbụla ị chọrọ ime kipụta ya n'isi mbido telivishọn ka nyere gị aka gbasara ụwa gwa ụwa ihe ị na-eme maka na asị izi anyị ozi eziri ahụ erule eluigwe ntị ya bụrụ ka otu wee ọnwụ na ị chọrọ izitere ya ozi were ọsọ were ije gaa na webụsaịtị anyị bụ www.isimbido.tv ma ọ gị gaa na Facebook, Twitter nakwa Instagram na @isimbidotv ị chọrọ inweta anyị na YouTube gị ga-ekiri ihe niile n'uju gị gaa na youtube.com/isimbidotv gị kirie ihe niile ka anyị na-eme n'uju ya ka o si wee dị were akụkọ mkpọrọ tupu m apụ agawe ya bụ ezumike m na-ekwu gbasara akụkọ bụ ịgba nke izuụka akụkọ ndị ama ama niile nke akọrọ n'izuụka ofu bụ nke nọ onye ọbụla n'ọnụ ya wụrụ akụkọ gbasara Regina Daniels mgbe ọbụla pụtara na bụ ihe ọha nta akụkọ n'izuụka gara aga ọ akụkọ gbasara nwaada ụfọdụ na-asị na ozugo ka anụgo na ịga na ya bụ ọha nta akụkọ onye ọbụla na-ekwu ihe dị iche iche onwe ndị na-asị na ozugo ka anyị nụrụ n'akụkọ ọzọ na akụkọ gbasara Regina Daniels ojuru ebe niile o nwere ihe ndị mmadụ na-enyopio o were foto pụtara na ọha nta akụkọ dị iche iche mgbe Regina Daniels dị obere nakwa pikchọ nke Ned Nwoko anọ na-asị na onye a wuru ikekwa ya wụrụ nna ya wụrụkwa n'ọkwa na nna na nwa chọrọ ibe megide ịnọkọ ọnụ ụfọdụ na-asị na enweghị dị ụtọ na ọwụ ihe gbasara alụmdi na nwaanyị
ya wuru kosiri ụfọdụ na-asị na ọnwụ ihe gbasara ego na ọnwụ ego mere ka Regina Daniels gakwuru Ned Nwoko ya wuru maka na sị na onye ji igu ka ewu na-eso biko nụ ka ewepụ nụ aka enwe n'ofe tupu ya ahụ aka mmadụ ka onye ọbụla ka anyị mara nke bụ eziokwu ma ịmakwana nke bụ eziokwu gbasara akụkọ gbasara nwata nwaanyị a ga-ime gịnị ga-emechite ọnụ dịka o sitere awụkwara ọnwụ na-ewute ndị mmadụ ọnwụ Daniel Eke ka na-ewutekwa ọtụtụ ndị na-eme ihe ejije dịka ha na-ekwupụta ihe okwu gbasara ọnwụ ya n'izuụka ka m gwara unu okwu gbasara ọnwụ nwata nwoke a mana ka o si dị ka anyị mara ka chi na-abọ ka a na-amata nke bụ eziokwu ka akụkọ ikuku na-eku a na-afụka n'ike ọkụkọ ya wụ na ọ bụrụ na o nwere ndị enyi gị na ha na-agbakọ na-aṅụ mmanya owe onye wee ezigbo enyi gị tupu ndụmọdụ m chọrọ inye gị tupu gị bilite ma ọ chọrọ ịgịnye mamịrị ya gị na ndị enyi gị na-aṅụ mmanya tupu gị bilite ị ga-ịhụ na ị gara ịnyụ mamịrị ma ọ na ị gara ime ihe ọzọ ṅụcha mmanya nke nọ na gịnị iko ịṅụcha nke nọ na bọtụl hụ na ịṅụcha ya gị ga-eme gịnị gị ga-anyụ mamịrị ịbata si anyị gịnị iko ọzọ bụkwaga anọda bọtụl ya were otu a ka ị ga-esi mee gịnị gị dịrị ndụ maka na asị na gịnị na ọnwa onye nọ mmadụ nso na n'uche eze ọnwa onye nọ gị nso ga-egbu gị ya were koside a na-asịkwa ka mkpụrụ obi Mr. Eke ya onye na-emepụta ihe ejije nke Nollywood lakwuru onye nwaanyị ka anyị gaa n'obere ezumike gegere egwu Mastercraft ka o tiri Phyno na Celebbobo akpa ya la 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 la